no so marriage no wola nchokoro akpalite ya wosa n'elu board ke nwoke na-azụ blue ke nwaanyị na-azụ red azụga akani azụ aka mgbe azụkọtara ya otu esheme check-up marriage akọkashia achọrọ m igbo oge ọnụ mgbe niile ka m na-agwa ụnụ na ọwụ ihe mere onye ọzọ ka onye ọzọ ji mụrụ akụ ana m otu nwanne ya nwaanyị akpọ m na fon sị m nwaanyị mba nọ m za ya sị m na m were dela akụkọ mgbe ogbotere ya ụmụnne na-enwe ebe eshiri me ihe ọjọọ na ụnụ gwadele n'ihi na imirite ime ndị pastors about 4 or 5 pastors abịala ihe ha akọga na-eme ya filie na lekwenu lekwa ọkụ mmụọ na ụnụ gwadele ma ya mekpuru ala m sị nne m gaa n'ihu ya sị m na nne na nna ya mụrụ ha na ha dị anọ ụmụ nwoke abụọ ụmụ nwaanyị abụọ na ụmụ nwoke abụọ toro ya na nwanne ya nwaanyị nwoke ada ya onwe ekwughị ihe na ugbo nwoke osogada ọ ya ka ha galitechiri isi na nna ya kpatara ego ọwụghị onye mpompo always slow multi-millionaire o nweghị pride n'ime na nna ya kpatara ego nwee property all over the place nwee raw cash o dowajuru na bank dee will ya mejie ihe hazie ihe ya na ha niile etoshicha na na-eme ọfụma pụcha dị mkpa mgbe nna ya nwụrụ o weteghị aka nne ya dọwa nna ya n'ihi na ha abụọ hụrụ nwa ha n'anya too much o ruo ka a kwachara nne ha na nna ha lọya nna ha kpọọ ha ka agụọ will nna ha dere n'aha ha ha lọtasha ndị ka nwoke alọchala nwaanyị adanne ya alụkwala n'ụdị ofozie naanị ya na ihe mgbe ihe nugbo na-eme na ya dị 39 years ọ ya ka alọtara ya ada lọtara without di ya ndị ka nwoke lọtara without nwunye ha naanị ihe nna ha mụrụ ọwụ nga ha lọya bupụta file gụọ will nna ya dere ha were ka eruru diọkpara na-enye ya were ka eruru osogo diọkpara nye n'ime ihe a niile ya were ihe niile ọrụrụ ọ pụtara n'elu ụwa kere ya ụmụ ya ndị ke nwoke after o kechara ha faịlụ ọzọ lọya wepụtara ọ wụrụ ka agụrụ n'isi ya na nwanne ya nwaanyị ọ wụrụ na e nwere ụlọ mpa ya were ụlọ na one city nye nwanne ya nwaanyị wadanne were ụlọ ka ọzọ ọrụ na another city nyekwe ya nwa na ụlọ nọ na sososo city na ada ya nwaanyị nwoke osogo ada ya nwoke akpa ego nọ na sososo akaụntụ na adanne nwoke ada ya nwaanyị nwoke osogo ada ya nwoke otu a ka esi gụcha destin lọya agụ anarakwakwo nara dọkụmentị tinye aka n'akwụkwọ ya alawa diọkpara na-ebilite si na ihe e mere nwere onye na ọ dịghị obi mma onye ọbụla dị very happy ha gụkọrịta onwe ha obi ọma ka osogo diọkpara nwetara onye ọbụla nọ ọfụma n'ihi na ha dị mbụ nwe ịhụnanya for each other na-enwe onye ga-asị adịghị comfortable na onye ọbụla dị na ha hụrụ nwe ha n'anya ha rụkwa n'ole mkpụrụ mmadụ anọ kpọ and ya wuke last born ke diọkpara ejighị ya aṅụ garị ha na-apa ya ka last born ya wụ onye ka e mere onye ọbụla laghachijuo ha ebe ọ nọ adanne ya gwawa ya na o nwetakwa nwokorobịa na ebe ọ na-eme ihe na ya ha dịkwa nga ọha until ya by this serious baiga ya na abụ even ọlụgodi ya na o gosikwala ka nwoke nga ọha until ya dị sure na ọ matala nwoke na o ji ịhụnanya bịa ọ sị okwu adanne gwara ya were mere okwu ọ ya ka ya dakarị n'aka one young man ya nabatara obi ya nabatara ha abụọ like onwe ha before mara dị serious before mara ọsọ marriage ha lụọ lakpuru di ya aka eshighị ike onwe ahụ mọchị ọ na-eme ụlọ ebe obi o nwere problem with landlord ya gwa di ya si nsogbu anụ na ọ pụta ka ya na ebe ọ biri na ya na ebe ọ nọ n'ụlọ ya rentịrị ụlọ ya rentịrị ọwụhụ n'ụlọ ampa ya nyere ya ebe ya nọ rent ọ bịa join ya gwawazie di ya na e nwere ụlọ cousin brother ya ji ego n'ala bekee rụgasị everywhere na enwere particular one na-enwe onye nụ ya na ya chọrọ ikpe ya ka onye ya access ka ha kwakpo di ya gwa cousin ya na ọ ga-ekwe di ya sị really ya gwa dị n'ọkwa big house o n'ọkwa duplex very big house agba ya fence n'ọkwa big house amachiri interlock everywhere dị di ya sị na cousin ya ọkwụkwọ na-ekwe ya sị cousin na-enwe ihe ọ na-edina ya ọ sị mgbe ya menụkọ ya sị ya don worry ya ga-akpụ ya ọ ya ka ya gara biznes ya di ya gakwanụ biznes ke ya lọta ruo n'abalị ya gwa di ya nye akpọla cousin ya si elekwana ihe ha nụ ga-echege na ha gawa di ya ga-anọrọ lepụrụ ya anya na that property ọ sị di ya ṅụọ si ya bai moto ya dugweli ya gawa ụlọ onu ntara nna ya nyere ya erute ebe a big house di ya na-eti sile ya lele enu enụkwa nuo ụlọ ka na obuka na oso na ya ga-ebi n'ụlọ without ịkwụ ụgwọ ụlọ enụkwa di ya na-aṅụ
otu aka ya shiri ha shiri kwakpo di ya. O wete ha aka da nne di ya bịa visit ya nọchala, nne di ya bịa visit ya nọchala, otu ya kpara nne otu aka ụmụnne ya gbagara igwe mgbe onye bịa nọ njuru ya alawa ụlọ ka nkụ boys quarter. Di ya emechasị ka rent ya boys quarter ya sị no na ya rent la etile rent ebe ya chọhụ a stranger ịbịa here na mmadụ ebido na nwe problem, stranger nwe visitors abịa before ya mara na no ya achọghị na cousin ya sọ chọọ ihe dị otu ahụ. Ha nọrọ ya na di ya ebiri, ya na di ya after ha lụchara ha nọ 3 years chọpụta na ịtụ ime na-enye ya nsogbu. Ya gwa di ya ka ha try ya IVF. Di ya sị no mention kwala aha ahụ again, na enyi ya nwoke mere ya na ọ mụrụ Down syndrome, na nwa ahụ mebiri emebi, na ọ gọgọ ọnụ mmiri na nwa ahụ in fact ọ na mmadụ a na-eji aka egbu nwa ya, na enyi ya nwoke ahụ nọ n'anya mmiri na ọhịa ọ gara emete na IVF, na ya agaghị eme ihe ka sitigodi ya mma nga na ya agaghị eme ihe ahụ. Ya gwa di ya sị ele ihe o mere na ya no technical age na ga-enwerịrị ihe ka ọsụrụ ka ha na enwe ndị mega esosefụ ụmụaka dị oke na DSA repeatili onwe ya again no. Ya sị oke na ụna ga-eme adopt. DS nga ya dị active ka ọ na-akọ akụkọ adopt no mba no na-enwere ihe o yiri na mgbe eruru oge ka ahụ na a ga-cross ya na ya ga-ama ya ma ya nwere plan. Ya sị oke ọ ya ka e wetara aka after some months ya nọ one day di ya kpọlata a very young girl, very pretty girl, nwa dị about 22 to 23 years old, nwatakịrị mara mma nọ nwa mba nnọọ na nwa ahụ mara mma nwa nọ dị pretty. Ya ele nwa ahụ nọ n'ume awọ ya n'afọ hụ na nwatakịrị dị ime na-agabe 6 months. Di ya gwawa ya si ya nakwa ya gwara na ya nwere plan na o lee this girl now na ya na ya abụọ nwere agreement na ọ ga-abịa mụọrọ ya nwa, tinye aka n'akwụkwọ ya kwụọ ya ụgwọ oke ha nwa lawa. Ya elewe di ya sị ale ihe o mere na nwa dị too young i subject ya to such agreements and contracts na ndị nwe ya dịkwa well. Ya sị na nwa as long as ọ gafele 18 years na ọ dị eligible to take her own decision, na enweghị ya force ya, na ọnwụ ihe ya na ya bụ mere agree n'obi ọma, na emekwede ọ dịla ime already, na ihe ya kpọtara ya wụ na ya chọghị ịtụrụ ya ashị, na ọ ma na ya hụrụ ya n'anya too much, na enweghị ihe ya ga-emewa hapụ ịgwa ya na ihe ji kperute nwa na ụlọ ka o ji anya hụ ya monitọkwana ya dịka nwaanyị na monitọ ibe ya, na ya kwụọla ya nye half payment, na ọ mụhala nwa na ugboele ya enye balance otu aka n'akwụkwọ before mara di ya nwe aka na akpa wepụta ụmụ akwụkwọ so lekwe document lekwe agreement ya na this girl ebe ọ signere ya anaghị akwụkwọ na-ele ụmụ ihe ndị a signere no stamp, ọ dịghị odes enwe ha lawyer back ya up nothing. Ya na-ele ya jụhụ that question elecha ebe dị gị elụsị na ya na ebe dere na ọ na half payment bekwa ego le balance ya fụrụ na ya mụọ ya ihe nwa ya lawa ti ya ebe dị na sign je ebe dị everywhere signature ya were ha akwụkwọ nyaghachi di ya lewe. Si na mgbe ọ nwekwara na plan dị otu ọ gịnị mere ọ gwaghị ya ọ garịa nwaanyị ọzọ eleta ya ime. Ọ sị na ọkwa ha ga-eme ka amụọ nwa na ọkwa gwara ụmụ ya gwara na ya nwere plan na plan na ọ dịkwa hụ bad na ọmụ nwoke ihe nwa ya nweghị onye na-eme agiu na ya di ya mana ya hụrụ ya n'anya na ya nwere respect for him, na ifu na ekwu okwu ogboje ya emechi ọnụ na ebe ọ si ya nọrọ na ọ webe ya na-anọrọ na ya na-ebi ndụ ya na di ya na-ahụta ya na ya nwa na-epe mpe ya, mana ihe ọ na-amaghị na ọ weta shiri ezie ha na ha awụghị ndị mkpọtọ, ọ na-ahụtazie na ya na-akọntrolu life ya. Ọ na ya welitere di ya ekwu ya mere ọ na ya rie gba nkịtị jụwa di esele na ebe ọ ga-anọ ugbu a na di ya si na ọ ga-aga na ọ ga-anọ na boys quarter na ebe ahụ ka ọ ga-anọ. Ya elewe si ngwanụ ka ọ bụla ebe obi dịna dị project na end ya the girl eburu akpa ya na di ya gbadaga downstairs ọ gawa na boys quarter ga-eji ya room ebe ahụ the girl anaghị na naanị ihe nwa ahụ nọrọ na boys quarter na ọ naanị 1 week na echizi business ya lọta lekwezi the girl na palọ nga o digara ji remote na-ele mesara ahụ ya elekiri ya okele ya kwekwere na ekwele nabata ya gawa. Di ya gara pụta ya jụwa di esi na gịnị bụ mmehie ahụ ka ya n'ebe a na di ya sị na the girl abatala na main building na ọ sị na ebe ahụ na owuwe maga ya na ya dị lonely di ya na enweghị ihe nọ di ya na akwa nwa ha ekuru ya elekiri di ya gbakwa nkịtị. Anọ ha the next chapter emepere wụ the girl ịbịatazi na kitchen ezi bịa werezie key drawer oshicha anya ya ebubaga gbachie ya ọ na-eri ihe ya shiri ọ nọkwa na-eke ige ka o shiri ọ wụ richa mgbe ụfọdụ dị ya ka ya na ya na do die udo ya pasara di enyi o buru ha kwe ka ebute ya sị nọkwa ihe nke polygamy ka ọ gịnị what is going on ya jụwa di ya na-enye ya sign ya akwụkwọ ya kpumkpum. Ya lọtaziri one day lekwe dali woman nọ dị ya and one young lady ya jụwa di ya sọ gịnị ndị ka nọkwa na palọ ndị ya sị na mmadụ girl na nwanne ya nwa adanne ya sị na ndị a relatives that girl ya bata ha ekeledeghị ya ekele ha just mee one time na ọgịnị kwanụ ka nne this girl na ụmụnne ọgịnị mere ha ji bịa ebe a na di ya sị na the girl sị na ọ onye
ya dị comfortable ndị ya trust ga-eleta na female ya jụwa dị esi na ihe ọ pụtara wụ na nwa ndị nwe dị aware na ọ bịacha ịmụrụ ya nwa na nwa ya nwaanyị a dị aware na nwa ya mụga nwa na ụdịka ebe a na ọmụcha esettle o feeling that they will not come back for that child ds nkwe ihe nọ dị ya gbazie ihe ebe isi nụrụ kwuzie ya tom ya nụrụ nga amaghị moto lawa village ebe ndị dị ya ka ya ga-akọsara nne di ya ihe ya na-ahụ na ọgwụgwọ okwu fon rutezie na enwere nwa woman ya na ya na-adị na mma the woman ahụ ya ozugbo ya drive bata the woman ahụ ya because enwe aka ya nyere the woman kemgbe ahụ that woman ahụ ya the woman a na-eji egwu the woman agwawe si ọbịa na-ele ihe o jiri kwe ka di ya gaa lụọ nwaanyị ọzọ n'oge ịmụ nwa oferele na-ele ihe o ji ma ala ụdị ya ga lụọ nwaanyị ọzọ dịkwa wee ọ sị gịnị di ya na di ya gara ga lụọ obere nwa nwatakịrị hụrụ ime n'ọwa sọ ọma yes na ha agwaghị ya na nsogbu anọ na thank you for ihe ọ gwara ya ya ga jụọ agwakwuru nne di ya mgbe ya lụtere gwa nne di ya sị lekpekwe ihe ahụ na nne di ya sị na ọhụụ ọbụla nwoke mere na mmụọ nwa na enwe ihe nọ dị ya na ọ ka ọ ritugodo ka nwatakịrị ritugodo ya jụọ nne di ya sị na ọ dị ọwụsọ ahụ nwa ya ga-alụta that girl nne di ya sị ngịrị na ihe ka ọ jụrụ ya wajụ na ọ ga-ajụwa di ya nwe ha na moto luash nọrọ nga kpe adanne gwa adanne na achọghị ihe ịlụ di na ya chọrọ ịga ụlọ ọgwụ ga mee IVF use odono na ya chọrọ end marriage lekwe ihe megana na ihe megana adanne sị na ugbu a chika dị ihe na o were ugbu a chụwa ewu ojii mechiri ejibe na ọ na adagị batara with respect na ya ga-asị ngwa hapụ nwa n'odiwe mana ụtọ ọsụ daghị eche abụrụ awụ ọbata ha hapụ igbu ya nga ahụ mechie n'elu ebe gasị oke mgbe ka eji gawa fertility hospital ga mewe nkwagharị ga treat gawa ya nwere fibroid treat ya ma gịnị dọkịta si ya ngwa prepare ya yuzo na were dị ime gender selection 2 girls na ọhịa tiri n'afọ ya successfully ya dịkwa n'ime ruo one Sunday ya kpọọ di ya bịa na palọ ma this girl now ma mmanya ma danne ma di ya gwawa di ya si na ihe eji sị ka ya gwa ya destin wụ na since o ji lụ ya na ihe a na-enye na respect na ihe a na-eji ya na ọwa ịhụnanya na ọ lụcha ya wepụta na ihe isi ike wepụta na ihe mgbu na Chineke na-azala ya ekpere na ya agaala ụlọ ọgwụ ya emene IVF use odono na otu ugbo oleghe na ya dị ime ya ebu ụmụ ejima n'afọ na biko na ọ ga-anụ from nwanne ya nwoke ya ekwucha ihe a onye ọbụla ya ewe ọnụ ya gbadaga staircase pụọ n'abalị ahụ ga lodge ya na hotel ya nọ na hotel 2 days n'ihi na nwanne nwoke bi Abuja the second day ya nwanne nwoke awụchashia with security ya wụchashia ya nwashi na hotel bịakwanụ lọta bi na ihe ya gbara ya ma plan ha n'abalị ahụ ka ya batara di ya ewe ọnụ wesa ọgọ n'iche ka ọ bịara yikwere ya yi nwanne nwoke ajụwa die so this girl ọkwụọla ụgwọ isi ya ka ọ kwụbiri ụgwọ isi ya na before ya bịawa ebe a na ya mekiri efere nkwagharị mana ya chọrọ ịnụ ya n'ọnụ ya di ya gwawa nwanne ya nwoke na ọgọ na ihe na-emekwa n'etiti di na nwunye na na ya akwụọla ụgwọ isi ya na ya chọghị ka nwunye feel ebe a dị ọhịa eji agwa nwunye mgbe ọ gacha ịlụ nwaanyị ka abụọ mgbe ka nwanne nwoke ji gwawa di ya si na ya nyere ha 3 days evacuate from here na ọ gaghị abịa na property nna ya rụrụ ụlọ nwanne ya nwoke nwa e nyere nwanne ya nwaanyị bịa ebe ahụ bịa lụkwu ya nwaanyị kpekpute nwaanyị chịpụtere crowd na ụhụ ebe a ka ọ ga-ebe na ihe e nyere ha 24 hours ishi ebe a buo ngwongwo ha tụtọ pin ha ya enyekwara ya 7 days iji kpoo ụmụnna ya ha bịa were ihe ha kwụrụ n'isi nwanne ya nwaanyị na ọ dịghị welcome na ha nabatazi ya na marriage anọ endịala ọ sị di ya ewe ọnụ ya oghe mepe shi ọnụ ya ewe ọnụ ya oghe ozugbo nwanne nwoke kwuchara datin ọ sị ya bai moto alaghachi ha back to hotel ebe ya lodge ka obere nwa dị ime eghewe ọnụ ya mma ke nwaanyị eghewe ọnụ ya di ya n'onwe ya eghewe ọnụ onye ọbụla nwere surprise ka ya mana ya mana surprise hitiri di ya hard with that part nwanne ya nwoke sị na ọ gaghị abịa n'ụlọ nwanne ya nwaanyị ụlọ nna ya wiliri nwanne ya nwaanyị bịa ebe ahụ bịa lụkwu ya nwaanyị na ọ ebe a ka di ya nọ mata na that house na ọka ya na ọwụ nke cousin brother na ugbu a na ya nọ na hotel 1 week na di ya na-akpọzi everyday na-arịọ na ya bịa na ya ga-divorce this girl na ya ga-ewere nwa ahụ o tiri n'afọ IVF ya ga-eji ya mere nwa na ọ kpọkọtala okwukọtala na ugbu a na ha evacuate ala ha n'ụzọ ebe a na diọkpara nne echenjerela security nye another gate man nye ya order that na that man abịaketekwala ebe ahụ
na ihe ọfọziri na wee bịa nara ihe akwụrụ n'ishie na nwanne nwoke agwakwala na ya na-echi Abuja lọta na ya achọghị eche ka ọ bịa na ọ wee bụ okwu na ugbu a na nwaanyị mba nọ nza Adanne di ya kpee na fon na-ajụ ya sị ele ihe okwu a ji rute like this. Ya jụwa Adanne di ya o soro nwanne nwoke galụ nwaanyị ka o so galụ. Adanne di ya si ya biko na ya gbaghara na ọ nwanne nwoke si ekwutekwala. Diọkpara nne di ya kpọọ ya na-arịọ ya onye ọbụla na-arịọ si ya biko na ya ka ama nwanne nwoke na ọhịa na-ahụ n'iji edi na otu ehe si duga ya alọ na a ga-aga wela the girl nara ya nwa na ọ wụ initial plan this and that. Ya gbanye ọha fonu na ntị na pastors about 4 pastors akpọọla ya na-asị ya na ya tekiri harsh decision na ihe ya mere adịghị mma na ya nọ na di bịaga mewa IVF were another donor. Ya jụọ the pastors na di ya wọnụhụ na marriage mgbe ọ gara ga lụọ nwaanyị ka abụọ gwaghị ya secure future ka ya gwaghị ya na ọnwụnwa nwaanyị dị otu a ka ya ga-eji mere nwa ọ kpatakwana ha onye isi dị mma kpata onye ara family ndị ara ndị ọgụ sizi ya na ịga ọ nọ ịga n'ụlọ ya ha nọrọ nga busowa ya agha na pastọ ka abụọ abịara bịa na o kwesịrị ekwesị na ya wụ nwaanyị na ọ ya kwesịrị ịnọ ebe di ya ihe ọbụla di ya nwa kwesịrị ị na-edi ihe na di ya mere n'ihi na echi ga-adị mma na 4 pastors di ya edichara otu a ka ha kọga na biko na ụnụ gwadele na emere ihe emere emere mekwu ala na ọ wụrụ ṅụ na ole ihe ị ga-eme na ụnụ gwa ya toledele okwu na ugbo gwadele ebe eshiri merụ ala ụmụnne m otu o shi gbotere m ya o weta m shibe gbotere ya ọnụ na ọ gara rentizie 2 rooms na ebe a ka ọ kpọzi the girl gawa ma hụ ya ma ụmụnne na ha apụọrọla ya n'ụlọ ya na nwa ya ya dịkwa n'ime na ya gaga ọfụma na everything nọ fine na ya dị okay na m jụdela ụlọ na ya mekpuru ala na decision ya tekiri ọ dị bad ka enye m ọnụ ohi ụwa wụ nṅomi ọ ga-agụ kọmentị ọnụ okwunukwu uche obi ya ọ nga ọ ha na m n'ọnụ udo dịrị ọnụ